Your life. supposed to play? Oh. Your life. Okay. Okay, so we're going in now. Use your headphone. Are you hearing anything? That knob. The knob. Yes. Turn it for me. You know again. Turn away. If we're saying something. You know again. Small. But you tell me. What your hair? Do we? Ndewa na chetego mazụ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazọ dịka nso ya mara ọ bụ na ị mara na ịbụ onye ọfụ n'ọhịa izizi na-agata na Volt 104.3 FM ebe a bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo ebe anyị na-eji asụsụ anyị nnọọ wee na-adaiset okwu wee na-agbari ya nke otu oge si wee kwe gị nghọta ebe a ka anyị na-ajụkwa na-ese ebe a ka anyị na-etinye okwu n'ofu trọza ebe a ka m na-ajụ n'uche gị maka na uche onye a dị njọ m na-ajụkwa gị ka efi ilo maka na mụọ na onwe mba ntị Chinazọ enyi dị na-emụta one or two things ịghọtaga na mmadụ adịghị amachi ihe niile onye mere o ji akwụkwọ mmekwa mmepekwa phone line emekwa mkpọtakwa mmadụ na studio dịka nso egwu unu na m ga-enwe a guest in the building. Yes, enwere ọmalịcha nwoke nọ nnọọ na-ele m anya nnọọ ọ dị oji mana ọ bụ na ịchọọ ifu the rest ịchọọ ifu ife oyi cheta na nọ na Volt Odenigbo na YouTube channel anyị bụ Volt Odenigbo and then adrọpụkwa question na Facebook so ị nwere ike gbalụ jee na Volt 104.3 FM ebe a ka ị ga-afụ ajụjụ m na Facebook then ọ bụrụ na ịchọọ isonye m na YouTube of Volt Odenigbo and anọ m na studio with none other but Honorable Arinze Ngene. Ndewo. Okay, Honorable Arinze Chukwu. Arinze Chukwu no. Ndewo no. Daalụ so. Ndị ọma na-ege ntị. Yes. Ndewo anti Nazọ. Ọ na-like ịkpọ m anti Nazọ mana unu enyekwana ya ọnụ. Afọ mba ntị Chinazọ na-abịa n'Odenigbo emechazie nnọọ anya ịmago. Alright, so agwa m unu na ịmago na anyị na-ekwu ebe anyị na-ekwu maka ezinụlọ anyị na-ekwu maka relationship ka o si gbasara nwoke na nwaanyị anyị na-ekwu maka omenala anyị na-ekwu maka ọdịnala and n'ụbọchị nketa ife nji maka ya wee bịa ụmụaka ndị ụmụana m ejiri ụmụaka akparịa mụ at all ebe anụ a na-ekwu ya steady ejiri m ụmụaka ekparịa ma ọnya merekwa mmekọtakwa nsị unu ụmụaka ọ bụrụ na ịma nzunwu amụna you understand ya bụ na ịma nzunwu amụna o nwee ka ọ ya adị na ịmụchala nwa tụrapụ nwa gị nnọọ ịdị enodi anya ịdị adụ ndụmọdụ in fact sometimes sef ịma na ị nwere the moral justification inyekwu the advice gị nwa na onwe gị ama nyenwu maka you can't give what you don't have. Yes. You understand so onye na-eji were the topic ụbọchị nke taa single parenting nna ma ọ bụ nne ịzụ nwa sọọsịa ọ dị mma kedu ọghọm dị na ya ịghọtago so m ga-anọ mụ na Honorable ga-agwa unu today ịghọtago ọ ya akụziri m ihe m amara ana m ekwu based on experience with imago family been with a lot of families while I was growing up m na-etonite mma m anyị nọkwa na holiday otu ọ chụrụ m jee na nke nwanne ya nwaanyị etiri m tidata mbe nna m ịghọtago enwee long back akụrụ m kugo m Lagos otu a ka esi achịgharị m so I got a lot of experience o mezie m mgbe m batakwara school ọfịa m arụ ibi on my own abatara m chọbakwa family mụ na ha ga-ebikwa ịghọtago so mbirikwa fụkwa ka esi ụmụaka si eje with the mothers and the father ịmagonu na for all those things and sometimes those parents adịghị enough for the kids because ị ga-afụkwa ka nwata na-eme ihe na-adịrọ mma the mother asị ya Chinelo kwụsị ya ahụ normally ihe ọ ga-abụ normal m Igbo aunty ga-ewelite ịtara mana efu a mother otukwula Chinelo kwụsị ya ụmụazị ya na-enye m nsogbu ịnwazi so nnọkọta nsị ga-ejizi maka na ụmụazị na-enye gị nsogbu onwezie ifefa na-eme ịgbazie fa nkịtị at that point in time fa need correction so a mother nwelu a husband ịghọtago so mgbe weta ya n'aka nna asị ka njụọ in the field of parenting ịbụ a father 2-3 kids 4 kids and ine ya yoka the very young njụwazie ya ka eko si wee mezi amụrụ ụmụ ejima ịnọ and before I bata on air awesome
na ịmụ nwa n'oge dị mma yatago. So mụnwa na onwe m abịagokwa m late mana nwere ife ome as is better late than never ndị soro oyibo. Alright, so achọrọ m ka mmata Honorable Arinzechukwu ka ịzụ ụmụaka dị ọ dị tedious or ihe mmadụ like ihe get advice single people to do in marriage, of course, because ebe anyị na-akwado anyị adị akwado ife ọbụla na-abụrụ n'ime alụmdi na nwunye yatago. Ị na-akwado young people ịmụ nwa because anyị na-anya na social media a lot of people ga-asị gị dị single nọrọkwa single because ịbata ihe anya gị ga-afụ you be wishing na ha nwa na onwe fa na-ewish na fa dị single. So anyị nwa bụ na ya amụbeghị ụmụaka and the generation I know I feel that yes in enya I go ahead to go on with otu the generation dị now ụwa dị kịta. Nke bụ eziokwu bụ na nke a bụ ọzọ ama na a ga-echi because na onye amụrụ ga-amụta ibi ya and ama nkwekwanụ mgbagbu so at the end of the day ọzọ ama na a ga-echi na onye lụọ ogo inu di nkwanụ dị na ihe ọzọ a na-eme expect bụ ka ọ mụta nwa and ịmakwala ka esi wee nye ya papa gị na mama gị ị ga-emekwa expect na ụmụ gị na ị ga-enwetakwa such kind of experience mana ọ bụrụ na ha they were able to hold on manage gị na nke a gosi na ị ga-amanejikwa ụmụ nke gị any means possible. Okay. So ị na-akwado ndị chọọ ịmụ nwa because na family dịrị ụmụaka ka ha mụọ onye ha ga-azụ because o nwere ndị ga-asị gị na ha mụọ 10 5 na n'iyi 4 aba uru ịghọtago. Ụfọdụ na-amụ because na ha mụrụ outcome tomorrow. Arinzechukwu nwee baa uru, Obinna nwee ka ọma mbụ uru, Adaobi nwee ka ọ bụ ịmago. A lot of people na-amụ nwa just because ọ bụrụ na fa ga-azụ not just ka ọ bụkwa na ụmụaka dị. Ihe nke a bụ ọ dị funny ihe dị si na ọ dị funny bụ enwere ezigbo nnukwute chance na ịmụọ 10 aha na n'iyi so onye ji idea that na ya na-amụ nnukwu so that ọkwa nke ga-abụ uru o nwekwa chances na amụcha ha niile ana and it will start with even nke izizi ndị dị ọkpara na ndị ada ndị dị ọkpara na ndị ada ha na n'iyi and that's na nwengu na-ata abụba nwe ya na-amụrụ so nke a na ihe nke ọzọ follow footstep nwanne ya. So it is important na ịmụrụ onye ị ga-azụ ka iwe wike ịnekọta ha anya not just about ego because ịkwụ emu onye ga-acha nọ maka ego about onye ị ga-enekọta nwayọ onye ị ga-azụ onye ị ga-correct ọ hafụ ịdị overwhelming. Alright, then ka ihu maka ịzụ nwatakịrị by a single parent. Kedu your ideology about it? Kedu ife ilo maka ya? Excuse me. Nke bụ eziokwu bụ na ọ dịghị easy. First of all, Chineke mewekwa n'ihe a na ọ ga-abụ ọrụ nwoke. I say what is family? I say family is made up of man, woman, and children. Father, mother, and children. So, ọ dịrọgodi easy mgbe father na mother na-azụ. Ọ bụzielu mgbe only mother na-azụ ma father na-azụ. So, ọ bụrụ something dị easy at all. Alright, so amaram nwere ike ịgwa nwa ihe nwere ike cost 2 people bịa together produce a child or children ịgbasa. Ịmago in terms of anọkọtazikwa ọnọdụ ịmago eji abụ ofu in that relationship or marriage anọkọtazia ọnọdụ adịghị ọzọkwa mma agbasa cost ya maybe split in the kids. Enwere ike ụmụaka half ọ bụ na amụrụ ụmụ 5 ịtọ anọrụ with mother ịbụọ anọrụ with father ịghọtago. So kedu ihe nwere ike like kedu ihe na-akọs ya ka ị nwere ike bụ na ya na-akpata that split in that marriage or relationship? Well, ịmana ihe gbasara maka ụmụaka ka anyị na-ekwu here and a lot, in fact, a growing number of marriages in Nigeria now
a na-anụzi akụkọ here and there makwa ka ya bụ ndị Amerịka ọ na-enwu ebe niile na marriages na-aghasa. Ihe na-akọwata bụ na anyị na-amụta from the western world. Ya ndị ọbụla ajọ ihe ka anyị na-amụta ya na-amụta nke ezigbo ọbụla ajọ ihe because na nke Amerịka na ordinary na mmadụ si gị you lie to me agbasagokwa gị mere ị ga-eji si asị ịghọtago. So na Nigeria ọ jọgburu onwe ya that na di na nwunye ọ nwoke na nwaanyị ga-abịa together si na ha ga-anụ onwe ha and at a stage agbasa bet ọ bụrụ a do or die affair. Ọ bụrụ na ha enene anya ọ misunderstanding aghọtahụ ọ na ha dị compatible na-eme or sometimes ha dị compatible amụtaba ụmụaka priorities shift way and all that ọ ya ọ sochiri ihe na-ebute anọkata asị na ada anụzi but most importantly ọ na-abụ aghọtahụ onwe ha understanding aghọtahụ onwe ha lead weze to a lot of ihe ọghọtara bụ is it na aghọtahụ onwe anụ a but these people have known each other. So kedu at what point ka anyị erutezi na the breaking point, the point na breakzi the marriage? Ịma na ihe anyị ji na-ekwu this thing bụ na enwere a lot of people ọ na-awụpụta mfu di na nwunye mma mgbe ha dị single lovey ọ na-afịọ ịnọkọtakwazi ya nke nwoke ma nke nwaanyị asị gị na ọ dị anụkwazi or understanding ka o nwere ihe ọzọ ndị adị agwa anyị nwa bụ ndị dị single ka anyị ghọta. Ịma na ewelu egwu ofu onye na-agụ egwu gụrụ na ebidosie ọ na-asọ flavor masị dalin na ebidozie ọ na-atọ ịghọtago. So ọ bụrụ na ha achọghị ịnọkọta ọnụ but if misunderstanding na inabia ya a very big word ịghọtago. Nke a na-akpọ irreconcilable differences. Ewekwala ka another way loss abịa ncheta ya kịta m ga-agwa gị mana nne ọmarịcha nwaada anya wee na-ekwu okwu so uche m ada agakazi na a lot of things. So ọ ihe na-adịrọ mma but then at the end of the day ihe na-ebute ya misunderstanding aghọtara nwoke aghọtara di aghọtara nwunye ya aghọtara di and then just like that it's all about because na ọ bụ na if my weakness may understand manage my weakness for weakness gị may understand manage your weakness asị na nwanne na-adị mma bụ enecha aghara and for the sake of the children mana ewere ebe ọ na-adaluo ọ bụrụ na ọkwa ezi mmeta mgbe a ka ị ga-anọzi na ha si ka gawa their separate ways. Ọ bụrụ na ha pụbụrụ onwe ha like ha mana ọ gagidezagagide just like I said shifting focus amụta ụmụaka attention afọ nwoke feel okay na love was more like rom na ọzọ ụmụaka ka ọ like amụtara nke ahụ bụ a ga-akpọzi ya jealousy na ọ bụrụkwa jealousy o feel na love na the father na shift the love ịfụnanya bụ ụmụaka na ọ bụ na ọ ghọtalụ na ụmụaka what if no mere understand na ọ dịkwa ka onwe ya ọzọ like izi karịa m without mana oke na nwaanyị egwegokwa ibu na a ga-asa arụ a ga-akwado ụmụaka skwa a ga-eme ihe ha niile na ọ dịnyezi attention ọrụ nwoke ka ọ dịele nghọta oke na nwaanyị a has a lot ọ na-emezi kpatara ya o wee nwatafia ya obido suspect nwa nwunye ya na nwunye ya dịkwa ka onwe ya ọzọ na like is not possible like this and I managed that issue very well. Another thing will lead to another thing or give way birth to another thing before you know what is happening. So, all right, so Chetani got one wine at 0706-048-5853 my one at 0915-570-8347 tata anyị na-ekwu maka nna ma ọ bụ nne ịzụ nwa sọọsọ ya kedu ihe na-akpata ya ọghọm disadvantage uru advantage ịghọtago. So onwelu ka because ihe believe n'ụwa bụ na onwere onye na-aba na marriage to divorce except na enwe the wrong footing na the foundation. Wrong footing mean bụ na enwe ike ọ bụ na nwaanyị asom na the people na-asị take care of your woman but make sure na the first foot you bring forward abụrụ na iji ego igosikwa na alụ nwaanyị na iji ego ọ bụ na somebody nwere ose ego na-enwere imago self control when it comes to money uche niile bụ na ọ dị bọsọ na isi na ọ dịrọ ise lie
is either na ịdịbago stingy all of a sudden or na o nwere onye ọzọ ị na-enye ya n'ilo, you understand? So ọ dị very very important that na ọ bụrụ na ị chọrọ ibido anything, because these are one of the reasons why na in the future nwaanyị asị na ọ dị anụkwazi ashemashi. Okay, so ị na-anya n'ụdị ihe anụ anụ na-asị amarọ m ihe ị nwere ike ikwu in terms of anyị na-akpọ ya ịgba treasure, na nwoke na-agba nwaanyị treasure. And advice, because there are a lot of people. One thing with you, men know, but you can go and madu. Nekwa. Anyway, somebody know he who na know that thing. Man, what you can just near walk, what near see around. Come on, and the okra or walk upon the fire. No way, a miracle, even a miracle, no retire Jesus. So I'm around the way he is way near one and you're able to treasure. As a man, he feel that na the right footing. In fact, why the wrong footing is not actually be the marriage, my relationship. When in the future, of course, no problem. Okay. Okay. I'm just realizing that my church treated something about our program. The theme yesterday was a possible end to love waves. Possible ends to love waves. What I go? Ojobulo nwea. Nah, because that's not first impression matters. Sure. Okay. So ibe bịa meeting nwaanyị ọ bụ na ike gị ike ịkwa aba bụ na iji ego. That's the first wrong mistake ị ga-eme. Ịghọtago? That means you bring God to the table now. Ịbụkwa a decent man. You bring God to the table. Ị ga-take care of this woman. You bring God to the table na gịnị ya ga-share highs and lows. Bring God to the table na you understand who is going to truly understand nwaanyị ị na-anụ, and then enwe ka o ji gbajuru dọrụ. Mgbe ọ bụrụ ego ka a na-ekwu. So ọ bụrụ na ibido first of all na ego dị, what about mgbe ego na-adịrọ? So ọ jọgburu onwe ya iburu ụzọ front na iji ego when you want to actually make a lifetime commitment. So ọ jọgburu onwe ya. All right. Okay, so na Facebook, Victor Obinna, ọ na-awụ na-eto m like this, ọ dịghị ekwe m kpọfụta. Don't worry, Chukwu gozie gị Obinna. Victor. All right, see ya on na 0706-048-5853. My phone is 0915-570-8347. All right, so the next question on your radio now. All right, can I pick your caller? Hello. Good evening, Kekime. That's like in every step, mom. Ị na-akpọ from ebe? Akpọ ọganis. No. Anọ m ihe nnukwu. Ma mgbe olite m na-etinye n'ime ya wụ na abịa na marriage, before gị na nwaanyị na-ebido. Ebukwala ụzọ na-enwe anyị aha anya na ịlọgụ ya because na ọ mara mma. Alọgụkwana ya because na oge ego. Love ya because na Chineke na kere ya na mmadụ. That is first one. Nke abụọ, ị ga-enwe trust. Unu abụọ gị na nwaanyị ahụ unu ga-enwe trust with each other. Because any relationship or marriage, trust na-adịghị ya, ọ gaghị adịda n'ihu. Nke atọ, a ga-enwe respect. Mata ihe nwaanyị ahụ chọrọ, dịka nwanne anyị nwoke a gị na ya nọkwuru. Na nwaanyị gị ma ọ bụ di gị, gị na ya ga-amata onwe unu ọfụma before unu ebido. Ihe ma weak point ya ka ọ makwa weak point ka i were ya wee sọrọ ọ bụ na aghọta. Then bịazịa na nke ụmụaka, Bible says, train up a child the way she should go, that when she grow up, he or she will not depart from me. Ọ bụ ihe jọrọ njọ na nwa committed offense ebe nne na nna ya nọ. Mama ya etinye ya ihe, ọ gbakwute papa ya eji ya tie nwaanyị gwara eji etiri ya ndo. Ọ na-enye nwata ha tiri ya skọri. Na o mere ihe papa ya tie ihe, mama ya abịakwajide ya otu a. Ọ na-aka mma na ọ bụrụ na nwa n'ihe right from oge ha pere mpe. Ọ gbakwute na ya nne ya esi eyi. Obodo gbakwute na ya nna ya esi eyi. Ọ nọrọzi a na-eti.
ọ mata na ihe anya mere nwekwenye sọpọtụ ya ọchịa na that one otu a ka ọ dị ọkwụ m na ndị ọzọ chọrọ ikwu na this young man gịnị ya ma ịma na o kwuru okwu si na one gị anya anya na dị confused ya kpachakwara anyị ya maka ịka na-azọkwa anyị wee daalụ sọ okwu na ụka gịnị na-achọ n'ihe a? Don't worry. Omife daalụ sọ daalụ. All right, 0706-048-5853. My phone is 0915-570-8347. Actually, by YouTube, kama na igafu any messages there. But meanwhile, kind of check ka I read by any member I know. Actually, meju kedu come disadvantages the Igbo is single parents. Ọ dịrọkwa easy ọ dịrọkwa easy because dịka nsi kwubo na mbụ nye Chineke dobelu ka nne na nna mebe ọ bụzie sọnsọ nne na-eme ọ bụzie sọnsọ nna na-eme so one bụ na disadvantage dị na ya bụ just like my brother kwuturu ijekwulu nne te gị ijekwulu nna awere ike ọ bụrụ na gị na nne gị nọ nne gị ọ bụrụ na nne gị na-azụ gị ọ bụrụ na gị na due na esemokwu excuse me due to esemokwu gị na nna gị anọ ọ bụrụ na gị na nne gị nọ ewere ndụmọdụ nna kwesịrị inye nwa ya nwoke nna kwesịrị inye nwa ya nwaanyị ịghọtago fatherly advice nwatakịrị a ga na-ala aka ya and mgbe ọ ga-eto o nwere ike ọ bụla ya bụ ihe ga-abụ the guidance ọ bụrụ ihe ga ọ bụrụ ka afịa ọ bụrụ ihe ọ ga na-alaki mgbe o togoro bụrụ mmadụ maka gịnị because na ihe a kwesịrị ọ supposed ịbụ o kwesịrị ịdị balanced and then likewise ọ bụrụ na nna bụ ihe na-azụ ọ bụ na nne nọ somewhere ewere advice nne kwesịrị inye nwa ya nwoke ewere advice nne kwesịrị inye nwa ya nwaanyị ọ bụ na ọ nọrọ ọ ga na-alaki ya. This is one of the disadvantages again bụ ewekwalu stigma ihe a na-akpọ stigma na onye a na papia na ya na papia nọkwa nwatakịrị ọ nọ na skuul ọ bụ na asịrị ma ndị tichas a n'ọkwasọ nsọ ma mịa ka ya na ya nọ na mpia nọrọ ụmụaka ibe ya na klaasị bido siwe ya na mpa ga anọ n'ịwọrọ mpa and all that stigma ahụ eme self esteem ya ọ dị low and all that. So these are one of the disadvantages of able a single under a single parent. Yes. Kedu ihe a bụ disadvantages, right? I nwere ike ikwu maka the advantages of it onwe. Okay, advantages ya m ga-asị gị na ọ dị few because the truth bụ na Chineke kere ya, I keep on maintaining Chineke kere ya father and mother and children. Ekere ọrụ eke enwere ọrụ nke onye ọbụla ga-arụ. However, advantage ya bụ o dependịlụ ọ gịnị na gịnị selụ nwoke na nwaanyị ọ na nwoke bụ ọya aṅụrụma nwoke na-ese ife a na-ese ese and ọ bụghị mmasị na ọ na nwoke na-achụ nwaanyị ana ọ bụrụ mmasị nwunye ya ka ụmụaka ya na-afụ ya ka ote ọ bụrụ ya bụ toru ọ bụrụ ya bụ ihe kọsụlụ esemokwu nwunye asị ngwa ka ya chịkwara ụmụaka zụwa ya mgbe ahụ ka advantage ga-abụ na o mekiri sure na omume nna ya ụmụaka eyomiho omume nna ha na-adịrọ mma. Likewise kwa ọ bụrụ na nna na-azụ ọ bụkwa nnọọ na mama enweghị omume ndị mama ịma na enwe ya na-akpọ being a mother and being a mom. Mother bụ na ịmụwụrụ nwa mana being a mom or ka esi ekwu ya that neighbor father does not mean that you're a daddy. You understand? So think can wait being a father because I feel na father bụ nke zuru ezu. Father bụ nke representation ọ bụrụ na a na-aza father, yes, dad is actually representation mana ya bụ nke ọ ga-asị gị na o zuru ezu. Reason ọ gbakwa na ewele any significance mana asị that you are called a mother does not mean that you are a mommy. Because na mother gosi n'ilụrụ oge
ịmụ nwa na iwere ihe niile tozuru ịmụ nwa mana be na mommy bụ na ọgwụ a bụ ihe mommy wazi ọgwụ a bụ ezụwazila nwa chịkọta doziele ya. So imagine na iwere mother mma gị adịghị n'elu gị anya ọbụna mma ya achọrọ dị ịma mma ya adịghị ya advice mma ya adịghị so ihe o kwesịrị iso. Yes, so m na-enecha ya sị mba achọrọkwa m ka ụmụ m tụọ around this woman n'ọkwa mistake ka m mere na this woman influence ya ga-emekwa affect ụmụaka m in the long run, but at the end of the day advantage adịrọ much maka na Chineke dowere ya nne nwa na ụmụaka. Okay, then ihe ọzọ chọrọ ịjụ bụ amarọ m but ihe nji kpọta gị bụ na ịkago nwe experience and you are representing the people not out there, right? So ihe m chọrọ ịjụ bụ I separate ụmụaka from the parents, any of the parents. It feel not the right enough, like ụmụaka now, like you said, Chukwu kwadoro no nne na nna. Kedu ihe melu two people cannot work together at least to train the kids? Even nwere and afugom a woman did 50 something, so not your divorce. Not when the marriage 20 something years ago. No maka ụmụaka. But you notice that the generation now, this Gen Z generation somehow now rub off on the millennial and the perennial fan to the point that they can't had the age they want this self-control in order the ezinụlọ is ụmụaka. Then later on all sacrifices, because I na-ekwu maka ibu a mom and a mother or ibu a dad and a father. It comes with responsibilities, sacrifices, commitments. So, kedu ihe melu that thing adrozi, that thing of kano ụzọ ụmụaka? Imago in each generation, and I see now, and generation, it keeps on evolving. Okay, already obtainable in the 70s. They obtainable in the 80s. I am a Gen Z, Gen Z anyway. So, the world is evolving. You know, as a matter of fact, even when they arrive at Oboro, the morals, our fathers well, in the 80s, in the 70s, how was it now? Because of everybody is going with the flow. I'm not computer I in the 70s. I'll be the 80s, driven in a telephone. So things are evolving, and it is evolving. They are the main part our lives. So it's important to note that. Then, my dear sister Antinazo, I will learn the obo cell phone on kitty, smartphone and a use. If I go talo, maybe a bittered man put on a social media. Now one day mad in why a quinsu, a mistake in one why, in no get to pios bozubo. That man had influenced by a whole treat when we are badly, and vice versa. The same thing, why and all, nappy phone, then any hen social media. On our fee on us, so now, but you would demon kitty. But, okay, or that's so he had in such a name that they are not holding on. However, and most importantly, the bicycle in Gahani, something that must not work, that is not working, I beg, let it scatter. Yes. Say happier. Obonogara say happier. Carry chakwa, ya get well undogi. Because I'm man on your bona dendo. Yes, so they like threatening, of so course. Why I'm saying this, even now, in my area, I want to go. A young man who married. Every market today, I don't know. And I know. Engineer Kuyabana. My shock. How did they get to that point? Exactly. These are those things. And when they understanding, it can linger. Because last time email the program, I was driving. Ngege ha
ewelu ndị na-akọ ma na-ejie dibịa Yeah. ihe a na-akpọsute m ọ na-abụrụ na iwu si gị nọrọ ofu ebe ma kọọlụ ọ dị nke mpi ike kọọlụ why am talking the person na ịghọtara ihe a na-akọ so nke ahụ ga-ewelu ndụ gị biko avoid it ọ ka mma na unu niile nọ na separate ways ma ya bụ unu dị ndụ wee fụ ụmụaka unu ihe m ji ekwuli ya bụ this young man every ekemeke dị ọgụ na-anọ I believe na ụmụnna abịago kpee ikpe n'ọlụnụ manejiwe I believe na friends pastors counselors abịago pute n'ọlụnụ without looking at the deep ihe elugo level a ga-eji si n'ọlụ ihe elugo level a ga-esi si onye ọbụla jeregodi ka ekutegodi ume ka amala ihe na-eme emegidere ya wee nụọ nke anụrụ a na-eje ma police station esi ga anụcha yes eje police station yet ndị mmadụ tukwu na-asị ya nọkwala ebe ahụ ajọ where are you coming from? I just went and reconciled two people now. I want to reconcile one family. Now, ịmara na enweghị reconciliation email n'ọkụ ka na-agba at the end of the day anọ nke anụrụ ka esi wee kwukwe allegedly na ọ bụrụ ndị na-asụ Igbo nwaanyị akọ ya ifetin kakụrụpan or ended up na hospital and eventually died. That is the true life story. The woman died. Yes, eventually died. It took like 7 months before a year because what happened? The family of Nkewai chọbazie nwoke ka egbuo no 1-1 igburu nwe ya chọba ka na afụrụ nwoke achọkwa igbu mami ya I settled ama how many million as in akwụ before we settle appease the family and the Imo State Made himself also so ha na-eme ụdị ya emezi appease the family before ekwete bute ụzọ nwanyị enye ya na be dia. So kedu ebe ọ bụ na ha amụgo maka which I don't know, I'm not sure. Ọ bụ na amụgo because you do situation itiel ụmụaka that they are without their mother. And the fact no ụmụaka nọ na-enene all these things going on. It plays a lot in their head while growing up. Yes. And it's going to affect their lives, affect their relationships going forward because they were witnessing this. So and they man n'obodo anyị dị eme therapy ma counselor ma sị ka eje ihe a ada work na bye. Ọ ka mma ka ọ dị ka traffic light a na-etinye na course hold. See why the near the road, why the near traffic light alụ ọrụ. A ga-enene ihe na work for people cancel. A ga na ebe ahụ sef ị na-ekwu ọkụ ịkpatala ọzọ nwoke kwupụta nke Ebeche counseling Anatono says, so you opened your mouth to say this thing in front of him, in front of Okwazesewe. Or one you won't can work na de mofuma. Nwoke nwewezi iwe ọkwa ndị abịa aka counselor. Nwoke na lụọ si asụ ịkalobi disgrace my ancestor in the area. So it just doesn't work. Okay? So that's a true life story. Karịchakwa ọ ga-emebi ihe. Onye ọbụla na-akọrọ onwe ya na asị na agagide ọnwa ọkụrụ. I try ya. And below that point na ihe a bụ no mmekwatarism biko onye ọbụla jee nọrọ maka jiri ndụ na-ekwe. Of course orukwe n'elu nke ogbugbu na nke mpịawa azụ na mpịara isi dị anyị announce ya I don't like skin pain so alright so orukwe na nke but ihe anyị na-ekwu maka ya bụ in terms of a situation where some of us na dị selfish in marriages. Okay. Some of us oke ọchịchọ Yotana had it contented. Oh, if we're ready, not red. If you red blue, go back. You know, sometimes it is what on our beer. Yota go. So and na umuaka no in the middle of this. So naju. Ebe ọ bụ na generation na adigo otu anyị ejego mụta n'aka ndị western world wee wenetela ihe adị awọkụ for us because nke a bụ na anyị chi ime anyị emekenarịcha a na-awa ya mụtakwa n'ala iwe otu ọka njọ ilolu na tupu couples amụọ nwa fachelugodo 2 years ka ma na ọ ga-work because amarọzim na contract amarọzim na ha na-agwakwụzidi anyị eziokwu anya marriage within 1 year 365 days akụwago na ọ dịka na ụlọ I mean even the ebe ha na-eme I love you baby honey like before the marriage ị ga-adị shocked to what you are now seeing in the marriage. So kama ụmụaka m na-ekwu ya ọ bụrụ na ị gaghị azụ amụ na so na-akpọtazi gị na-asị gị children are blessings from the Lord but you need to plan for them. You need a plan like you need to make good sure na partner gị in fact you need to sure na ị love ụmụaka gị because ị love ụmụaka you man know somebody you man you can do the future with
you understand. So ị na-eche na ndị anụwa ha nụọ di na nwunye ha chelugodu so months ọsụsụso years ka amalụ na ọ ga-adaba tupu a mụọ nwa. Maka ụmụaka kitikiti kata onye mere eji enwu some boys some children a na-amụ kịta ifebe ha na-eti nwaanyị ihe ha na-eche na right fa. Yes, because ha mpatiri mma ha na free. I'm on this country they sorry to say it lawless to some point. You got for somebody on our committee imago battery na ndị otu ọ na-ana free ọ dị eje nga so ụmụaka na-afị ya na-ama that na o nwere ihe ome. So isave ụmụaka from these damages ilo na anụọ di na nwunye si chelugodu ka ama na the marriage aya work tupu amụwa nwa. Why would the marriage itself be a litmus test for inene whether magano amano? So the question obviously na check it is amano a divorce because in the kwebuna obolo no man echerom na 2 years or 3 years ago a remedy to it. Abiana marriage yesterday anakuzila in a church. Well, general relationship. Close general bunkana agape love now. Yeah, then close relationship and then personal relationship. How close it was coming. Imoya generally. Yeah. Because onya akpoga kan jilu anti na zo we example. Generally now male na fear generally. And then before you know what is money and ekuzo na radio kita ne anya ina there near kita. You know from there I was a personal relationship na culturally some of my problems and all that or na kolum nkia and then from then say na igwa gezoku na ne guy na kwa kisa no bi na Paulina and no bi from there na like kwa age ebidozi ha na about dating. From dating, I was about informal. I was able to be remembering all of these things yesterday. So I was about informal engagement. From there, I was courting. After courting, I went formal engagement before Olutezena marriage. So these are steps. Obruna from there, Nime, na general relationship, personal, on all of these things. A foro ihe get prove this person, one, is capable of being my husband. This person, second, is capable of being the father of my children. And vice versa. Nonya is capable of being the mother of my children, capable of being my wife. I'm asking me here 2 years because a lot of these people now through this process. I believe they are blinded now. Imago. Some of them would say, okay, red flags don't worry, he will come around. Too much, don't worry, I can control by the time I'm or something. Don't worry, I can control him and all of that. You don't want to address it. You don't even want to make a stand. Oga, and I like Romi Oga, it seems like you are behaving like a drunkard and you're always unkept. Because I like Romeo. If you are not going to stop it, please, this is where I draw the line. You make a standpoint. Malo, I don't have for just to own you know, because not for Gina, I don't want to lose this person. And then vice versa. Now, if we make a stand up, I like this thing about you. If you must continue, please, I don't think now will hear, but I must do everything possible to keep this man. I have to adjust myself. So for me, happy stupidity because medicine after death. That's what I will say. So until my own portion too. Abby? Yes. Alright, so una nugoni obuni join time my name is Kwarapo obuni join in the conversation but on 0706 048 5853 my one 0915 570 8347 more join in a YouTube page vote Odenibu and of course onyeje Cecilia on na YouTube onyeje Cecilia some good evening and teaching us vote Odenibu family
ọgbadata sị m Honorable Arinze Chukwu biko tinyelu na Arinze Chukwu ọ wụfụchaa na m kot tinyelu na Chukwu ọ sị na onwe ife dị iche Arinze na Arinze Chukwu so tinye na Arinze Chukwu welcome to Odenigbo in Volt FM no anyị na-ekele gị. Thank you. Hello. Hello, good evening. Ka ime anyị dịkwa oyi ka afa gị na ebe isi akpa anyị. Emmanuel from Ebonyi. No. No, gaa n'ihu. Yes. So yeah, no, you no, ndị Chukwu na ha ga-esi forever. Ọzọ nwere nke ọ na-abụ ịsụtakwa ka ndị nwaanyị ma ọ si akpa agwa ịghọta. So based on ka isi ele ọgwụ onye ahụ so ị ga na-apụtakwa dịdị but ịgba mmekwu decision emecha ka imekwu odidi ịgba mmekwu based on o nwere ike oche a ọbịa some of na gịnị a na-eme lọ na-egwu egwuregwu so you will forget all those things oji a na-akọba gị ọgwụ so okay daalụ ịnụgo n'ihe okwu onwe ihe nwere ike ikwu. My brother, thank you so much for your contribution. Enwere ike ikwu na ya bụ nwanne m, I hope you are listening because ihe a a serious business. In fact, the oldest business, the oldest transaction dịka Chukwu si wee kwuo ya. So and ọ bụrụ ihe eji egwu egwu ịghọtago. So esi na ị ga na n'otu Chukwu si chọọ ya. I don't believe completely n'otu Chukwu si wee chọọ ya n'ihi na Chukwu nwere nke o meela anyị wee nke ọ bụ anyị nwa ga-eme n'aka anyị ịghọtago. For example, oge ipelu mpe ịnọ na-anyụ mamịrị na diapers gị na-anyụ mamịrị na akwa gị itote ikwesị ịma na ikwesị ezi enyi mamịrị na diapers gị. So that means na enwe nke ị ga-eji aka gị wee merụ onwe gị. So na marriages na aghasa because of gịnị na the two parties involved a wepụtara onwe ha sị okay this thing must work. Nwoke ime mistake ikweta n'ime mistake, admit, apologize and be ready to make amends. And why wekwe n'ike inwe obi ịgbaghara okay nwoke a everybody ga-emenwu mistake and gịnị amego me accept and we can work together and vice versa. M ga-egi mekwanụ mistake and sincerely apologize ịgbaghara ya work on a hair cause mistake and then you people move forward. Enwere dịka no uche Chukwu ma ọ bụ na atọkarịwa ka egwuregwu ka esi kwuo ya egwuregwu na a na-eme mmekọ nwoke na nwaanyị a na-agụtakwana ugboro na a na-emekwana ya na marriage. So a ga-emegidezi hapụzie the mistake emechakwari the mistake ka dịkwa ebe ọ dị ịghọtago. Alright, hello. no ka ime ka afọ gị na-ebe isi pụọ na redio. Alright, biko ọ bụ na ị chọrọ ịkpọ m, first of all make sure na phone gị adịrọ na loudspeaker. Then secondly, pụọ ebe redio gị dị ka anyị nwee ike kpaa nkata ka mmadụ na-abụ gaa school ka anyị nwee ike ghọta onwe anyị ịnụ ihe m na-ekwu guest ma anụ ife ị na-ekwu ndị nọ n'ụlọ anụkwa n'ihe ị na-ekwu. O biko ana m ayọ ihe a bụ isọsọ ihe m na-ayọ sọsọ just ịkpọkwanalụ m otu a pụọ na redio gị. O nwere ihe iji ịnụ voice gị eme just pụọ na redio gị. Hello. Good evening. Ka ime phone gị dị na loudspeaker. Gbatịnata volume ya. Gbatịnata your volume. Ọ dị too loud. Gaa n'iru ka afọ gị na ebe isi akpa ya. Gaa n'iru.
Mm. Mm. Okay, go about the matchmaker. Hmm. Mm. Mm. We have to go through the back door, back house, But as the extent to go, that my sister bought herself for complete. So suppose she was fighting for her life, but because nobody came to help. It was better the amount of distance and the time it will take for the house help to run from their place to our own place. And the time it will take to go there. That's in the now around about 10 p.m. So after that, I say, okay, I'm going to not migrate until the mother I want. So, okay, because Natakwa, I'm going to attack him because to the half year. So, Tanaka, one issue, another room, and not each. Not even a compound, the work here, and the outside in Kenya, Omaka, in case sometimes my mother, even teach an Omaka on a bed maha. Mahe, I don't know Omaka on a bed paha, I don't know a bed maha, a man Omaka no have a house, which is one of the disadvantages, I don't know what I say, which is not good. So maybe go to All right, Dalo, but I'm with your point. You understand? Ah, look when they come for violence, eh? Nothing at turn the charm off. On our own area, brain, match area. Where now, what has because coming here to no one more dear. Well, that I let to presume work at it. Oh, mine is you okay. Man, I come here, one mad. I beg. Kukuma just see Marakis, we not up here. Just in the Befana DMS. Now, watch, okay, not you make a cake on me to watch. Yata. So, come on, okay, to that point. I beg. Is it not better? Okaroma. Ọkwa ofu okwu ahụ because eterugbo eterose ọ ka ya ebe na just is a matter of time nwaanyị nwee ike o dikete ọ na why not ibido n'ụtụtụ mgbe nwaanyị nke mgbe nwoke welitegoro aka elu na oyechi itighi ya wee n'aka were your body na in one piece at least that will ọ ga-emekwu ama nwe too much enmity between the people at least you can wait the chance if your child or your children. So then, in the position of separation, in our advice, in a situation where one of them will a chronic behavior or character, in terms of now, whatever these things are the home around the children, probably on another late night drunk, and we call Buna.
onwe one bad habit onwe ihe a cause separation. In our advice ụmụaka ị na-enwe time because ọ bụrụ ndị court asị gị nọ ka ihe ha na-akpọzi co-parenting. Yeah, so you got advice that person they addicted to something ụmụaka ike na-eje holiday ebe ahụ call the parent na-abịa ebe ha nọ with the right, because enwe ike court na-eche anya sị mba na onye a maybe finances you can't take care of the children or na inwere an addiction na ma hapụ nwa ụmụaka n'aka gị. ị ga-advice in this situation ka onye nke nwere addiction na-abịarute ka ọ na-akpọgara ụmụaka, because ịma na-akpọga ụmụaka ga-alarụ mana ọ bịa ọ ga-ana ọ just ọ nọ for a while or na then akpọgori ụmụaka nwere ike ha nọ weekend Friday, Saturday, Sunday, probably they will start school on Monday from there. So what are you advising in this situation? If this is part of a lead to the separation in the first place, so obviously it's not advisable that the co-parenting factor or that the co-parenting arrangement for them to be going to the father who is, you understand, addicted to something that may have played a part in the separation. Rather, Oga Buhawa, Ebia, and in a high surveillance, I would say, Oga Bu nwoke bịa visit ụmụaka and I monitor. But Obona nwoke decide to be sober and have a change of heart. Of course, it is a change of character. A change of character, rather. It is very good that Nahabiaro visit him and sleep over. Where you can monitor on her, then a character, yeah, advice wherever necessary. Only when they are sober. Yeah. Only when in which got because you can't give what you don't have. Imagine Pam advice in saying absolutely. You go man on Pamo and a brain umbuna only how much how much because advice all the got is shocking. Yeah. You can't put it together. Our one here asked on Monday, do you need loud or 100,000 singing here loud. I'm not going important the loud did it to him 100,000. Imagine. So enter. If you collect the 100,000, G 10,000 go to loud. G 90,000 millions enter. So that's just the thing. Alright, so I got very over think time I asigai kwara naba. You got to go time I go no. Na si no dal kun se no yelo an ma fo call you but I rather no gelonte because I'm with increasing rates of separation these days and it bothers me no name affects the children. I was once a teacher. Yeah. I'm a mere experience in a classroom. Oh my kids they don't want to go home. I was at school also they will tell you I don't want to go home. It's not clear that often I be like this, a panic attack. I'm telling you, if I had it very, very quiet, not no corner. Man, from the morning I be at school, I get once it is 3 p.m. Bam. If I had it quiet, the mood changes. Mood changes. They are not happy to go home. Oburugini, these children were witnessing their father beating their mom. So, going back home, and so Mwaka. yourself. I wake yourself. Yeah, all the possible. Because any man who when he tell care to beat a woman, or weakness, it shows you not any power. Normally, a man's voice is supposed to stand. It's like a lion. You understand? So, if we see in your order, everybody follows it. But anything game Meggy, the surpass say that. In the week and you're just trying to blow your power everywhere and it does not work. And Tinazoya, I promise that next time we'll come, we'll talk about the things that triggers men. As a matter of fact, it's very, very important to actually balance this so that we're able every time and I say you should never beat. I'm not even in support of that. You should never beat. You should never beat. And thereby failing to admonish the other party. Yeah, the other party. Why he handing another trigger is very, very important. I hope to come around of course to discuss this. Of course, why not? All right, Dalo, Eba Kai Gabiana. So
enwe ife na-etiri gị ụmụ nwoke ji eti ụmụ nwaanyị ife nsogbu adịrọ. But I'm on fire. Flavor bụ enyi achọgide achọ amazi m onye gụrụ egwu obido amazi m title obido si ọ na-asọ Darlene Darlene achọbụ m ịkpọ dị egwu but ịmago na echiterozi m the title of the song because right now anọ m on another wave unu ama mbute unu ama njide ndị m self. So daalụ, thank you for coming Honorable Arinze Chukwu Ngene nyawa bụ former Deputy Chairman Labour Party and other titles. Asị m na m ga-ewere ofu title a otu o shiri kponye m ọ dịka title eji eje achọ ọrụ onye said us ka m were ofu emesịa ka anyị nwa ka anyị ga-esi wee ịmago ntinye ebe other ones, but thank you for coming to the show. Daalụ sọ mgbe ọ bịa ọsị m ifere Mama okwu nka don't worry. Are you seriously saying this on Try brush it up. Thank you for coming. Thank you so Thank you much. so much for coming. Thank All right, you. so ọ ga-adị na echi ne ka ọ bụrụ bọsị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Onye mara asụ sụọ na onye amaghị asụ sụọ onye mara asụ sụọ n'ikwu onye amaghị asụ sụọ na agbacha ọsọ agụọ mile agbacha egwu ọ na-anụ ukwu orura mmebu na snid bi eji ụgwọ. Alright, so and anọ na na-akụ mmiri ka ofufu nchaba aga anyị na fara anụ ya ọ bụkwa na that girl na ịma na onwe ife ọ na-eme ima ndị m kama mmadụ ga na-eme gị na commit sin rapụkwa nwa ahụ you can do without her. Eziokwu. Daalụnụ ka emesịa. You're still on live on YouTube. Hmm? You're Hey, still please on- help me and end it. Oh. Oh my goodness. Oof. Oh. Just X. yes, that X.